Anyị bu ukpa ekele ebunye unu. Daalụkwanụ. Aha m bụ Chioma Obianyenwa. Nke onye chiri ya megịnị ya zere. Unu ewekwana iwe na anyị gburu tinkom tinkom oge na iwetara unu mkparịta ụka pụrụ iche anyị na nnukwu mmanwụ, ka m tuo ya nọ nnukwu mmanwụ ka ọ bụ, ga-enwe n'ehihie anụwa. Biko soronụ m nabata onye bụbu aka chịburu Anambra Steeti ma bụrụkwa onye ji ọkọlọtọ PDP wee zọọ ọkwa osote onye isi ala nke Naijiria na ntuliaka nke 2019. Biko, mkpọrọ ntụrụugo o nwegoro tụmadị n'ihe gbasara mwulite akụnụba obodo na inye ndụmọdụ pụrụ iche ga-eme ka obodo gaa n'ihu. Ịma na ya agaghị apụ ebe a, mana soronụ m nabata okwute ndị Igbo nke anyị na-akpọ Dọkịta Peter Obi. Ngwa, gaa n'ihu, biko, kene Igbo. Biko, m ga-ebido n'ikene unu ncha niile na BBC Igbo, kene gị nwa bụ Chioma, wee kene ndị Igbo niile na-ege ntị n'okwu ị na-ekwu. Mana ọ nwekwa ife i kwuru mma mma ebido na ya mara isi dọkịta. Enwere m abụ dọkịta. Abụ m nke ndị oyibo na-akpọ Mr. Maazị n'ala Igbo. Ọkwa ịma na onye isi na ihe ihe bụzi kịta anụwa isikwa m kwuwe mmeti ya bụzie na ọmụnwa tinyere gị ntụrụ ugo ahụ, maka mana o nweghị ihe o mere. Anụgo m ya. Ngwa, biko, kene oke ikenego ndị Igbo nọ. Anyị si ka anyị kpọbata gị na onye kwuo uche ya gbasara coronavirus. Ndị mmadụ na-ajụ ọtụtụ ajụjụ. Ụfọdụ ọ gbagojuru ha anya, ha na-asị, kedu ebe anyị kwụ na Naijiria? Kedu ihe akụnụba anyị ga-amụtara anyị? Mana dịka onye ọnụ na-eru n'okwu n'ihe gbasara ọchịchị Naijiria na ihe gbasara akụnụba, kedu ihe ị nwere ike ikwu maka mgbe ọrịa batara Naijiria, etu esi wee hazidobe, maka a ka na-ahazikwa ihe gbasara mgbochi ya o na ịgwọ ndị mmadụ na ndị otu a, ma akụnụba o na ikesa enyemaka na ndị otu ya? Kedu ka isi, kedu anya iji wee hụta nhazi niile a? Nke mbụ bụ na m ga-ekenekwa unu ọzọ, unu bụ ndị nọ na BBC Igbo, etu unu si na-enye aka wee na-agbasa ozi maka ọya batalụ dị n'ụwa niile kịta. Nke abụọ bụ na ana m ekene ndị niile na-alụ ọrụ na ụlọ ọgwụ niile dị n'iche n'iche, ndị na-alụ ọrụ inedo anya ndị na-arụ, ndị arụ adịrọ na ndị na-aya ma ọya ma ndị na-eme ebe na ana m ekele fa, maka na ọ fa nwa bụ ndị anyị ga-asị na ọ fa ka anyị ji eme ọnụ. Na-ekene ndị gọọmenti nke etiti na gọọmenti nke steeti niile na mbọ fa na-agba iji wee fụ na ọya na-enwe ka esi wee gbochibidie ikpochapụ ndị mmadụ. Mana ị na-anya etu esi megie, ọ bụrụ na ọ ka enebanye anya ife ndị emegoro wee ruo ebe a nọ kịta, ịfụ na ife aka ga-emeriri nne. Ọ dị mkpa because na ọya ọ bụrụ ọya nwe o nwere onye ọma, ọ mara onye nnukwu, ọ mara onye obele. Ọ bụrụkwa na ọya ị ga-asị na maka na ọ bụrụ anyị nwa nọ na party, na ịnọ na party a ma na ịnọ na party a, ọ nọọ ị ga-asị na ịbụ onye obodo a ma na ịbụ onye obodo a. Ọ na-egbu ma ndị ọcha, na-egbu ma ndị ojii, na-egbu onye ọbụla. So n'ọya zuru ụwa niile, o wee dị mkpa na anyị nwa jikọrọ ọnụ asụ ụmụ nwanne, jiri ofu obi wee mara ife anyị ga-eme wee gbochibidie. Mana ekwu sị na etu esi megie n'obodo anyị bụ Naijiria, ife niile ife aka ga-eme eme riri nne. Ị na-anya ịfụ na ife nke eji ama etu ya bụ ya si wee gbasa a na na-akpọ testing. Ị na-anya fụ na obodo anyị bụ Naijiria, ife emeli aka peka. Iji maatụ, ije n'obodo dịka South Africa, emegide gị mee ife agaba agụba ma agụtazi agụta olugo ma 300. Bịa na Ghana, mekwa nke karịkwa 100. Mana na be anyị ebe a, iji wee maatụ, ife anyị mere aka eluro ụzọ isii Ghana mere. Ana ọ bụrụ na ị were nke ndị ọcha na-akpọ percentage wee mebie percentage ndị South Africa, ndị ba mere test na ndị ya bụ ọya na-aya the 3%. I were nke ndị Ghana, ndị ba mere ya bụ test na ndị ya bụ ọya na-aya bụ 3%. Ị bịa na nke anyị nwe bụ Naijiria, ndị emere test na ndị ọ na-aya ru 17.5%. So ịfụ kịta na ya bụ ọya ka ọka ebe a ma na-emekwu nke a na-akpọ test, ewee malụ aka o ji dị mkpa ka onye ọbụla tie aka n'anya kee nkwụcha fụ na ọya a gbasara. Abịa n'ibe nke i kwuru maka etu esi egbochibidobu ndị mmadụ ụzọ, si ka ajụ na-apụtazi n'ilo ewegbu onye bụ ọya, eziokwu na ife obodo niile mere, ife obodo niile mere ka egbochibido ndị mmadụ ụzọ, ndị mmadụ wee kwe, ndị mmadụ kwekwuru ekwe ka agbochibido ofu ụzọ. Mana ịmara ime akpọchi onye agụụ na-agụ n'ụlọ, maka na ịgbochi agụụ n'ụlọ, ọya pụta ele onye ahụ anwụzi ọva agụụ. Chọrọ ibe ndị obodo anyị gọọmenti na-emere ọfụma ahụ na ije n'obodo a na-akpọ India, ibe emere wee kpọchibido ndị mmadụ na ewelu rice nke lụrụ akpa a ga-akpọ 5 kg bunye ofu onye, nye onye ahụ ibe eji esie, nyekwa ego dọla $6. So onwe ego nwee ike iwe ego, maka na-asị jee kwụọ aka, jee kwụọ nka, jee mee nka. E na-agwa aka ya egonu nchanụ, e na-agwa aka nwee ike ọ bụrụ na onwero mmiri ọrụ pure water goro 5 naira wee golu nchanụ, o mejekwubazi aka etu ọbụla. So ibe ihe na-aka akwado sirop wee sị ndị mmadụ baa n'ụlọ, babazie n'ụlọ na-echere onwe ebe anyị ewetara, o nwere ibe ewetara, mapụtakwa n'ilonu ngalaba fa ga-eli nri. So na aka emetara ọfụma, mana a na-eche na etu eme ego kịta ka e nwee ike sa anyị nwere anyekwu ma gọọmenti ka e nwee ike mee gịnị, ma ka a ga-esi mee ka e mee test ka o rie nne, meekwanụ ndị nwee ebe anyị enyere ndị mmadụ aka ka enyere m aka. Ndewo rinne. Okwute ndị Igbo, ndị be anyị, chetakwa na ọ bụ BBC News Igbo ka unu nọ na ya. Mkparịta ụka pụrụ iche nke anyị na-enwe bụ anyị na aka chiburu Anambra Steeti, ma onye jikwa ọkọlọtọ ndị PDP wee zọọ ọkwa osote onye isi ala na ntụliaka 2019. Enwe ozi ọbụla ị chọrọ izite Okwute ndị Igbo, biko zitere anyị ya na Facebook anyị bụ BBC News Igbo. Gakwa n'ekwentị anyị ma ọ bụrụ na ị chọrọ ka gị na nwoke ọma, maka ha na-etu gị ọtụtụ afa, ma ndị na-akpọ gị na ọ ga-adịrịrị gị mma, gị na ezinụlọ gị na ndị otu. Enwekwa ndị nwere ajụjụ o m ga-ajụkwa ajụjụ ha. Ee, mana ọ bụrụ na ị chọrọ ka gị na Okwute ndị Igbo kwuo okwu n'oge anụwa, kụtụrụ anyị na 01700 6597, 01700 6597. Ọ bụ akara ekwentị ị ga-eji wee nweta anyị. Ka anyị na-agakwa n'ihu, maka na m jụcha gị nke a m ga-ajụ gị, ngazi aga were ozi ndị mmadụ na-ezitere gị. Ịma na ikwugo ọtụtụ ihe a na-emeteghị ọfụma, ị nwere ike ka anyị wee ghọta ya ọfụma, wee chịkọnatara anyị ihe dịka mkpụrụ ihe ise maọbụ isii maọbụ otu oge ọbụla ị chọrọ iwego ya, Naijiria dịka obodo kwesịrị ị na-eleba anya anya ihe a mụtagoro kamgbe ihe a bidogoro? Kedu ihe mmụta ise maọbụ isii maọbụ oge ọbụla ị chọrọ itinye anyị kwesịrị ị na-eleba anya dịka obodo ugbu a? Ife pụtara n'ife a na-eme kịta bụ na onye ọbụla afụgo a na-ekwu okwu idozi obodo nke ndị ọcha na-akpọ development. Enwere ife a na-eneba anya, o nwere ife eji akpụ onye ka eji asị na obodo a na-aga n'iru. O nwere ife eji enyesị na ene anya ife a papa na-aga n'iru aka ndị ọcha na-akpọ measurement. Ife a na-akpọ ya n'oyibo bụ HDI, Human Development Index. Ọnya bụ ife eji ama na obodo na-aga n'iru. Ife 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 anya bụ ife eji ama ya bụ ife bụ ịzụ ife ịtọ. Nke izizi, arụ isi ike na idozi ụlọ, inwe ebe ife a na-eme arụ wee dị mmadụ, so health. Nke ịbụọ bụ mmụta ka a na-akpọ education. Nke ịtọ bụ ịchụ ụbịam nke a na-akpọ fight poverty. Obodo nwee ife ịtọ a, ọbụla bụ na obodo na-aga n'iru. Anyị na-anya n'ife ịtọ nwa eji eme ka obodo dị mma. Obodo anyị adịghị eme ọfụma na ya. Etu esi ama obodo nwelu ezigbo arụ ịdị mmadụ nke a na-akpọ life span ya, arụ onye mmadụ ga-anọ n'ụwa, minimum oge ga-anọ wee nwa, ọ bụrụ na na-enya ife eji were emesọ n'ụwa niile kịta, ife emere ga-adị average bụ 70 something, mana be anyị ife nyere anyị nwa 53. So anyị ekwu nọ 74, anyị nwa nwee 53, so anyị nọ na 21 ka ọ fọrọ ka anyị wee ruo ebe a na-eje. Ị bịa na nke education, ife ga-abịa inwe na education wee mara ị na-eme ọfụma ga-adị above 80. Ihe ndị na-anaba na-eme country eji suppose na-amasị anyị atụ nation ebe niile ma South Africa fadị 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 na ebe a, mana anyị nwere kara na 50 something, so anyị dị low. Ị bịa na nke poverty na nke ụbịam na Naijiria, ka enwekachara ndị ụbịam na n'ụwa niile. Na Naijiria ka enwekachara ndị ụbịam n'ụwa niile. Iji gwa ya etu ụbịam si wee dị njọ na Naijiria, obodo nwere the highest, obodo ndị mmadụ dịkarịsịrị n'ụwa niile bụ China na India. Obodo na-aba nwere mmadụ mgbanụ ọnụ oyibo 2.7 billion, ọ mmadụ ole bi na ya, mana Naijiria ọzọzọ mmadụ 200. Mana ịkọ iwere obodo na-aba jikọọ ọnụ, ndị ụbịam bi na Naijiria ka bana bụ ihe ọmaja ka ụbịam si ezo n'ebe a ka ụbịam rụrụ ụlọ biri. Kedu ka e ga-esi chụnye bụ ụbịam? Ọ gọọmenti ga-enye aka tinye ife ga-eme ka ndị obere mmadụ na-agba mbọ ka e nwee ike inwe ife a na-akpọ access to money. Ndị be anyị bụ ndị chọrọ ịlụ ọrụ, ndị be anyị bụ ndị ike ọrụ dị, mana gọọmenti ga-enye aka enwee nwee ike. Gọọmenti ga-ewere ego obodo rụgbara obodo ọrụ, doziwe ebe ụfọdụ iji nye ya, iji wee kwuo ịma atụ, onwe ndị nọ n'ime obodo na-akọ ugbo, mana ebe nwere ụzọ ya eji gbupụta ife ọ na-akọ, eje rụọ ọrụ ụzọ ebe a fa ebupụta ife a leta ego. O mere oge anyị nọ na Anambra Steeti, ndị ahịa melụ mụ Anambra West Ọgbaru afụrụ ụzọ ha si eji egote ife bịa lee. Ịrụ ọrụ bụ ụzọ ma ebupụta ife bịa lee. So na ife na gọọmenti ga-emewe doziri ime obodo, nyere ndị mmadụ aka, obodo ewee dị mma. Ndewo. Ife a, ife ịtọ ga-abịa eme eme ife ịtọ a: edozi ụlọ ọgwụ, ọ dị mma ka arụ wee dị ndị mmadụ; edozie school ka ụmụaka wee na-eje akwụkwọ ọfụma. Ịbụrụ obodo ibe anyị ji ekwu okwu kịta, ọ ife enyi dị iche eje na school, mana eje na school, ụlọ akwụkwọ adịrọ mma, enwero nke a na-akpọ kọmputa. Kịta ibe ibe onye abịa kịta abịanụ, asị na eme ejezi ụlọ akwụkwọ na onye ọ na-ejizi kọmputa wee jebe akwụkwọ. Onye na-ejiri kọmputa wee kwudo ka ego ya esi wee mee so na adị mkpa na school niile nwee internet, nwee kọmputa, nwee ibe niile ibe a na-eme wee nwee isi. Ndewo, Okwute ndị Igbo. Asịsa gị amaka. Ọ ga-adịkwa mma ka anyị were ike ozi na ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ajụ gị ebe a. Ọgọchukwu Phoenix Umeadị na-asị ka anyị jụọ gị, kedu ebumnuche gị gbasara ịpụta ịzọ ọchịchị n'afọ 2023? And ọchịchị ọ na-ekwu bụ oche onye isi ala. Ọ sị ị ya apụta, na ọ chere na ị kwesịrị ịpụta, mana ka anyị jụọ gị ma ị ga-apụta. Ịma na ebe a nọ ya kịta abụrụ oge anyị ghara ajụ ụdị ajụjụ a na ibegara onye nọ na ebe a nọ kịta bụ apụtagodi na nke a kewama ndị ụfọdụ ụnụ wee kwube ndị ga-eme nke 2023, because aka mara ebe nke a ya akwụsị. Soro onye bịanụ m, ekene mie for etos wee kwu ka mụ wee pụta n'ibe ihe. Ibe dị mkpa bụ ka anyị jikọọ ọnụ nwanne. Obodo anyị ada aga etu obodo ndị ọzọ si aga, mana oge lue, ama ndị ga-apụtanụ, malụ ndị ezigbo mmadụ anyị ga-eso, maka na nwere ife ọzọ bụ na obodo anyị ada aga n'iru na-abụrụ na ndị mmadụ chọrọ iji ego obodo rụrụ obodo ọrụ. Onye bụ nsogbu anyị nwere ebe a, ọ bụ na ndị mmadụ were ego obodo rụbara obodo ọrụ, ọ ga-ezu ife a ga-alụ ga-eri nne. Ndewo sir. Biko chetakwa na akara ekwentị ị ga-eji wee nweta nwa anyị n'ihe ngosi anụwa bụ 017006597. Ihe nji akpọpụtara ya na mkpụrụ ọnụọgụgụ mkpụrụ ọnụọgụgụ bụ ka okwu anyị wee ghọta ọsịsọ, ka anyị wee na-akpọ, maka na oge anyị ehi ọkwa nne otu anyị mana ada afụ dimkpa kpada. Ihe a bụ ohere pụrụ iche Mr. Peter Obi wepụtara ka anyị na-ekpa nkata, ka ya na ndị Igbo kpaa nkata. Onye ọzọ na-ewetakwara gị ekene, ọ si afịa bụ Ekene Okoye. Ọ si, "Okwute ndị Igbo, daalụ, ịma ihe ị na-akọ." Ndewo, Ekene. Oge nwaanyị ọma si a na ugbu a na ọfụ na onye kwuru, ọfụ na onye na-ekwu ihe bara uru. Kelvin Ken na-asị ka gaa na ekwentị ụmụ onye chọrọ ka gị na-ekwu. Gaa n'ihu. Hello. Ndewo, nnọọ, ka afa gị? Onye bụ Eke. Ndewo. Onye isi, ana m ekele gị maka ohere ị wepụtara iji wee Ana m ekele Chima. with BBC Igbo. Ajụjụ m nwere bụ ihe na-eme n'ala Igbo na-agba ya anya mmiri kwa ụbọchị ọbụla. Anyị na-anụ na a na-ekpobata ndị ala majeri n'ala Igbo. Anyị na-ahụ ma moto na-abatanụ, ma curfew etinyere ya ya ebido 8 o'clock na ugbede abalị wee ruo 6 o'clock ụtụtụ echi ya. N'agbanyeghị nke a, aka na-ahụ ndị na-eso ma trailer eji ebi ma ọsị ha were ka na-abata n'ala Igbo. Anyị wee na-asị ihe a akarịa na ka akpọbata ndị a ebe ha ya anọ were nọrọ godu, na ihe anyị na-afụ gosiri na egwu dị, maka ọtụtụ ndị steeti kwuone na ndị a na-enyochara ha wee chọpụta na ha bụ ọya aha a na-akpọ COVID-19. Anyị wee na-asị ndị ọchịchị anyị, ọkachasị gị nwa bụ Okwute ndị Igbo, kedu ihe a na-eme iji were gbaa mbọ Na ihe a na-emenụ Ndewo. na enwere ihe emere maka ya, ọ kachasị ọ bụrụ na enwere ihe ezu ebu n'obi were na-eme nke a, ka ihe anyị na-eme ka anyị dị sure na awakpo ha anyị ike. Ndewo, ndewo, Okwute ndị Igbo. Ngwaza. Ana m ekele n'ife ajụjụ ịjụ wee na-agwa gị na ife nya bụ ife etu si afịa ka onye ọbụla si afịa. Ife dịkarịsị mkpa bụ na obodo niile, maka na ndị ọ dịlụ bụ ndị gọọmenti dị n'iche n'iche nọ n'ala Igbo, mana ọ kasị mkpa na obodo niile nwere ife jikọrọ ọnụ. So ndị obodo niile jee na befa welu ndị na-achịfanụ kee nkwụcha n'anya oge anọ na gọọmenti. Ana m agwa onye ọbụla na ife jikasịrị ife a ga-eji wee chedo obodo niile chee nye ọfụma kwuo ife a na-akpọ town union, njikọ obodo niile. Ọ ka anyị ji wee mee na as gọọmenti oge ahụ arọpụta obodo niile, rọpụta ndị a na-akpọ vigilante. Anyị na-akwụfụ ụgwọ from gọọmenti, esi na gọọmenti na-akwụfụ ụgwọ gotola obodo niile moto, moto pickup eji echere obodo tọrọ. Kịta ka a ga-eyuzubu ụmụ ibe niile a ụlọ obodo niile to ọ bụrụ obodo niile chere onwe ha, o nwere ebe ndị a ga-abata ka ọzọ. Obodo niile ma ndị bụ ndị befa marụ ndị batara abata. Etu ọ dị kịta, until ọhịa akwụsị imere eme, obodo niile na-abịaba gba mbọ hụ na o nwere emere mbata. Ọ bụrụ ọzọ ma ebutere onye afọ mebe na ọ nwere onye batara abata, because na enwere ike ịtọrọ ndị a na-abata, onye ọzọ abata nọ na etu obodo dị kịta. O nwere obodo ga-ala awụ ndị mbịambịa ka ba bịa na beva. Obodo ka ọ dịlị igbochienu gbochie nye ọfụma. Obodo ọbụla nwere security, town union nọ na ya, security na ya, ha nwere moto ama na egoro moto security na-akwụghị ụgwọ oge nọ na gọọmenti. Ndewo. Okwute ndị Igbo, asịsa gị amaka, mana ka m werekwa ohere a wee gwa ndị be anyị, biko nụ, anyị ga-achọ ka ajụjụ gị bụ ihe ga-agbado ụkwụ na coronavirus. Biko, ihe anyị ji kpọta onye dịka Okwute ndị Igbo ka ọ bịa tinye ọnụ n'okwu bụ na anyị ma na ọnụ na-eru ya n'okwu n'ihe gbasara ụmụ ihe a. Ya mere, biko, ka ajụjụ anyị bụrụ nke ga na-agbado ụkwụ na coronavirus. Tupu anyị enwee onye nọ n'akara ekwentị, Stephen Ugwu na-asị, gwa ha ka ndị uwe ojii kwụsị ịgbagbusi ụmụ mmadụ n'ala Igbo. Ịma na i kwuru maka ezi nchekwa obodo, inwe ezi nchekwa, ọkwa ya? Mana Stephen dịka nyanwa na-egosi mwute na ebe ọ bụ na ndị a akpọtaziri ka echekwa ha, ama m ịghọtara, na ha na-agbagbusizi ụmụ Igbo. Kedu ihe ị nwere ike ikwu maka ihe Ọ dịrọ mmanụ. O nwere ebe ezi polisi ka ọ gbagbuo mmadụ. Mana anyị O nwere nwere ebe ezi polisi ga-agbagbuo mmadụ. O nwere ebe polisi gbagburu mmadụ, that community jee report ha farmer community. Etu anụmanụ nọ, ọ bụrụ ebe enwe ebe amara ife ga-eme fa richi onye dị etu a nọ kịta. Ọ bụrụ na ime ka mmalụ anyị eme ka anyị ji malụ onye polisi a, ọ ga-eje fesi iwu. O nwere onye polisi esi ka ọ gbagbuo mmadụ. Ife polisi wụ ka o keep okpe jide udo. Onwe polisi gbagburu mmadụ, ị ma na ị ga-eme gịnị? A ga-ejekwa onye isi ndị polisi ka e were iwu obodo wee fụ na ọ tara afụfụ igbu mmadụ. Ndewo. O nwere onye nwere ike igbu mmadụ. Ndewo. Ka anyị were onye na-akpọ anyị kemgbe n'aka. Hai, ndị chọrọ ka gị na ngwa gaa n'ihu. Chetakwa o, coronavirus bụ ihe anyị na-akpa maka ya. Onye kwuo uche ya, ngwa, kwuo uche gị. O nne ka ọ nna. Afa m bụ Ejike. Ndewo. Afa m bụ Ejike. Ejike, gaa n'ihu, jụọ ajụjụ gị o, anyị na-ege Oge gaa ntị. n'ihu. Ajụjụ m na-ajụ bụ, ana m ajụ Okwute ndị Igbo, ọ na ọnya anyị na-emekala anyị n'ala Igbo na anyị ma onye ọ bụ, maka na ọ chịrị Anambra Steeti chịsị anyị ọchịchị ọ chịrị Anambra ụrọ onye dịka ya. Ngwa, gaa n'ihu, jụọ ajụjụ gị. Ọ Ga-abụkwa ukpe ekele ka ọ na-ebunye gị maka etu isi wee chịta Anambra Steeti ọfụma. Onye ọzọ ka Ejike. Hello? Eo, nwada, nwada Igbo, ndewo, nnọọ. Good afternoon. Hey, ndewo, anyị anabata gị, mana ọ ehihie ọma ka ị kwesịrị ikwu. Ngwa, gaa n'ihu. Okay, ehihie ọma. Ndewo o. Imeela o. O, nne m, kedu afa gị? Afa m bụ Nwaada Ịfụnanya Ani. Gaa n'ihu, ndewo. Ngwa, gị na okwute ndị Igbo kwuo. Ana m ekele gị, onye isi obodo anyị, Okwute ndị Igbo. Ana m Maazị ekele gị. Peter Obi. Obi dị m aṅụrị otu anyị na gị si anọkọ n'ehihie anụnwa. Thank you very much, sir. So ihe m chọrọ ịjụ taa bụ Ana m ekele. a na-ekwu maka ya bụ on the COVID-19, but a sị na ada afụ ugo na onye pụrụ ugo jide ya. So ife m chọrọ ịjụ gị taa bụ generally on the development of, sorry, I'm na-asụkwa oyibo as well as Igbo, sir. Biko, achọrọ m ịjụ, first of all, kedu nnọọ ihe mere eji ọ dị wee dịka ala Igbo anya dị develop taa? Because ihe a na-agba m anya mmiri, isi ihe dịka Asaba, Ọnịcha, ịgafekwa ha Ọnịcha na-anata banye Ọnịcha na-eme ka ị na-aba ọka, ọ dịzie nnọọ ka ebe ị na-aga or a different place entirely. Omini na anyị enwero gọọmenti n'ala Igbo anyị, omini na ndị gọvanọ anyị adịghị interested n'idevelop Igbo land. Ka ife na-emenụ, where are your likes are in Igbo land? Ke ndị dịka gị n'ala Igbo? And secondly, n'ihe this COVID-19 na-eme, anụ m na enwere lot of billions e donate. How much ka ụmụ Igbo nwetago from this? Because I know that no nwere lot of Igbo so donate ego to this thing. What has the federal government done for the Igbo people regarding this COVID-19? Ke no koja dịka na sideline ndị Igbo in the affairs of this nation, sir? Ndewo, anyị were gị ajụjụ gị. Thank Ajụjụ thank abụ. you, thank you, nwanne m nwaanyị. Gaa Nke n'ihu. izi bụ ife ikwu maka development. Ife gbasara development n'ala Igbo bụ ọrụ dịrị onye ọbụla. Ịma ife a na-agụ ọrụ, ọrụ dịrị mụ na gị, ọrụ obodo dịrị onye ọbụla. O nwere ofu onye ọ dịrị. Nke izi bụ na anyị ga-agba mbọ, a na-achọ iwepụta mmadụ, ka a jụọ ajụjụ onye onye afọ bụ, and ewepụta mmadụ, ọ bụ na ọ na-eme ọfụma, oge a ga-emekwa election wee wepụ ya. Eso m lụọ ọrụ gọọmenti, lụọ ya arọ 8. Ife gbasara gọọmenti abụrụ ọ bụrụ na ndị mmadụ na-alụ ọrụ etu esi lụ. Ịbụrụ ife iji wee nye example na esi Asaba bata Ọnịcha, a na-aga n'elu mega Ọka na-eje Enugwu, ọ dịka ọ na-edevelopzi anyị Igbo. Itinye gị akụkọ afọ ka ngwa ka gọọmenti si alụ ọrụ. Oge m bụrụ onye oche ozi na Anambra Steeti, ọ bụrụ na isi Asaba bata Ọnịcha, ọ ga-adị ka onye si eluigwe ji ọkụ mmụọ, maka na ịbata Ọnịcha, a na-ele efi, a na-ele atụrụ, a na-ele ibe niile. Ụzọ adịrọ, nwere ibe dịnụ. Wee jekwuo ndị a na-akpọ ndị federal gọọmenti, wee zụọ na ha ga-enye m approval, inye m ikike ka m bido lụba ụzọ site na head bridge wee lụọ Ọka. Nna alụ ya ka na refund m ego anya bụ na ịbatara ya today. So mbata ya kịta, isi kịta, isi kịta Asaba kịta bata Ọnịcha kịta, ọ dịka ị na-abata be mmadụ. Oge a bụ ịbata ya ebe ikwu ime buturu ụzọ wee kwuo okwu. Etu anyị si wee bido wee lụọ ibe a na-akpọ 10 lane from head bridge to Upper Iweka, from Upper Iweka to Zik roundabout, from Zik roundabout wee lụọ Ụmụnya. Ebe a ka m kwụsị wee pụọ n'ọrụ. Amara m ife na-eme kịta. Ife m ga-ekwu ekwuzi bụ ka anyị ncha jikọzie ọnụ. Abụghị mkpọsa njọ ka federal gọọmenti obidogo ọlụ ya, mana ndị mmadụ ga-ejikọ ọnụ na-ekwupụta ife ndị a ka e wee nwee ike na-aga. Ịma. Ọ dị mkpa abịa na nke na-ekwu maka ego ndị mmadụ n'ibe niile, etu a ka ọ dịkwa. Ọ ndị na-achị achị eje tụba ajụjụ si na ebe dị etu a na ebe dị etu a, etu a mụnwa nọ. Anyị chanye na try je na-agbagharị n'ụlọ ọgwụ dịgasị iche n'iche, na-enye ha support n'ike aka anyị nke anyị nwe ga-emewu, na-agba mbọ na-anya onye ọbụla na ife adị anụ bụ oge ndị onye ọbụla bụ onye Igbo ga-abịa n'ala Igbo nye aka ka o wee gaa n'iru. Ọ na-ewute na ịbịa nke a na-akpọ testing center, obodo dịka Anambra Steeti enwere ebe a na-etest. Ọ dịrọ mma ịnụ anụ maka na mmadụ juru n'Ọnịcha, juru na Nnewi, enwe teaching hospital na Nnewi, nwee teaching hospital n'Ọka. Ọ dị mkpa ka anyị nwee ebe a na-eme test. Ọ bụrụ ibe gaala ọnụ ọ bụrụ na ndị federal gọọmenti enyere anyị aka ji aka anyị mie, mana ịmụ ibe anyị na-abụ okwu ka ị ga-ekwu. Ndewo. Ụmụ onye ọzọ chọkwara ịjụ gị ajụjụ. Mụnwa nwere ajụjụ m chọrọ ịjụchi maka ihe i kwuru maka ịmazighị ndị nọ n'ọchịchị ugbu a, mana chetakwa na ndị mmadụ na-ekwu na Asara m agbara ndị nọ n'ọchịchị, asara m agbara ndị ọchịchị, asị na ndị mmadụ ga-enye aka jide ndị nọ n'ọchịchị ka ha nwee ike ime ibe e kwuru. Ibe na-eme ndị be anyị bụ na ọ na-atụzalụ mmadụ vootu, agba nkịtị. Mba, ọ bụrụ ibe onye promisiri, ibe onye akwụrụ ya ya eme, ewetọ ya vootu, asị ya, ị na-emekwu ya. Ndewo. O nwere onye ọzọ anyị chọrọ ka gị na-ekwu. Gaa n'ihu biko, ịkpọ, gaa n'ihu jụọ ajụjụ gị biko. O agbana okwu okirikiri, biko. Ngwa, gaa n'ihu jụọ ajụjụ gị. Gwa anyị afa gị, jụọ ajụjụ gị, nugo. Okay, afa m bụ Arinze Desmond. Ndewo. Na mbụ, ana m asị ka m kene onye isi Peter Obi, ị na-eme ọfụma. Arinze, ana m ekele gị, ana m ekele gị, Arinze. Ọ na-atọ anyị ụtọ. Ajụjụ m nwere bụ, onye isi, ịnọdụgo dịka nnekwu iroko tree nke onye ọbụla na-enegara anya, na-asị ọ bụ gbatanugo gị n'uche ibido ihe dị ka center ebe ị ga-akpọkọ ndị na-eto eto, ndị chọrọ iṅomi omume gị ma ọ bụ iṅomi principles gị, ndị a ga-asị nọ ndị a bụ ndị na-eso ụkpụrụ ma ọ bụ ka isi wee mee ihe, ọ ga-abụ ihe ị na-aga ebe dị iche iche na-akụzi, ka ndị a nwee ike ị na-etikwu ya n'ọrụ mgbe ọbụla ha nwetara onwe ha n'ọfịs dị iche iche ma ọ bụ n'ebe ọbụla ha nọ, ndị ga-asị ahịa ya akpọ n'oyibo, ndị dịka your disciple na-eso ụdị mkpụrụ ị na-egosi, maka na ọ dị m ka otu a ka ndị ọcha na-esibe eme ya, ewee nwee ike isi na nọ ndị anụnwa, na ọ bụrụ na enebe ndị anya nọ ndị a na-akaba arụ ịfụ na ezigbo mkpụrụ anụnwa atọ na-atọ atọ. Ndewo. Ngwa, gaa n'ihu zaa ya biko. Anyị chọrọ ka ị zaa Onye isi Arinze, ajụjụ a na nkeji. Arinze, ịma na thank you biko n'ife ikwuru. Arinze, ana m ekele gị n'ife ikwuru. Ife ikwuru amaka, mana ịma na ana m ekwu oge ọbụla ọ na-abụ ndị mmadụ ruo efe asị m na ewuo, kedu ife imere oge nọ n'ọchịchị? Ụfọdụ asị na alụrụ ụzọ, ụfọdụ asị na-eme nke aza. Mba, n'ife dịgasị mkpa emelụ oge a nọ n'ọchị bụ ime ka ndị mmadụ chegharịa etu ha si eche eche, maka na ife dịgasị mkpa na ife a ga-etinye ego n'ime bụ ife a na-akpọ ịzụ mmadụ ọzụzụ. Mana ị na-anya ndị nọgasị kịta, ị ga-asị na mụ na fa ga na-akpagharị ma ife ndị ọcha na-akpa, ndị ọcha na-ekwu na they made up their mind. So ije ka ichegharị ime ka ha chegharịa, o siziri ike. Ịbịa tata, ife na-afọtụ na be anyị bụ ọ ajọ ife. So onye bịa kịta, ajọ ife, ego, ife niile, oke ọchịchọ. O nwere ozi onye chọrọ ige ntị. Ibe onye ọ na-achọ bụ, kedu ibe anyị ga-eme wee bute ego? Ọ dị njọ, ọ dị mma, ọ bụrụkwa ereta n'obodo, ndị obodo na-etu ya afa. So ibe ọbụla o metara, ọ dị mma. Ọ ibe na ka anyị na-esiri, anyị wee sị na anyị ga-eche njie ka anyị bido nke ndị ọcha na-akpọ value, ife ịdị mma, ime ife ka ọ bụrụ ife ziri ezi, ịsọpụrụ mmadụ. Anyị bido ya na-emie. So ife ahụ ị na-ekwu, ana m eje na school nke a na-akpọ secondary school, na-achị ka mma ma nke emebi ya ebe ahụ, maka na ndị ọzọ n'otu mụ na gị nọ, onye dị Chioma nọ na-emekitago up their mind. So ị na-achọzi change banụ, osi ike. Mana a ga na-ekwu, ee, oge nọ na gọọmenti, oge na-ekwu ị na-anya iji nye ya iji wee maa atụ, ndị be anyị na-eje ụka, ihe ụlọ ụka, mbọsị ụka, ụka eju. Mana ihe ndị omume ndị na-eje ụka, onye nọ ebe ndị si ụka pụta ije n'obodo oyibo ahụ ji ama atụ, ịfụ ndị na-ejere ụka, mana omeba yiri omume ndị na-eje ụka. So na ibe a ga-eme na be anyị akarike. A ga-ebido ime ife onye nwe usoro, ife a na-eme abụla ezigbo ife. Ebido onwe onye mere ezigbote ife, eto onye, onye mee ajọ ife, ọzọ na ọmọrọ. Mana be anyị bụ na ị ga-afụ ife dịka oge m na-achị ọchịchị, o nwere onye ị ga-afụ gasị gị na ife ị na-eme adịrọ mma. Onye fụgosi ewuo na since ji wee bịa n'obodo echenjigo n'ife niile dịsị na afụ na ụdị ife yiri elu. Okwute ndị Igbo, ewe n'iwe, m ga-adọbiritụ. Ịma na ị kwuru na ị chọghị ịba ndọrọ ndọrọ ọchịchị. Enwere ajụjụ dị Lilian Nkem Ọnụọha ezigbo mkpa. Ọ sị m jụọ gị, kedu nri Igbo na-aka amasị gị? Ama m ị chọrọ ịza ajụjụ ahụ. Ife Nri Igbo na-aka amasị gị. Nri Igbo, nri Lilian Ọnụọha na-ajụ gị, nri Igbo. Nri a na-eli eli? Ee. Ah, enwere ife adịbe, enwere enwere ụdị ka ebe m ga-ebido ebido. Ee, onwere ife niile na-eri bụ nri Igbo, from aka ka m ebido ebido, from egwusi to onugbu to ife niile. Onwere enwere abụ m onye Igbo, kweta na m bụ onye Igbo. Nwere ife ọzọ mba na-eme, ejiro m n'ala Igbo egwu egwu. Ebelivu na ndị Igbo, ọ bụ na enye anyị, ọ bụ na ọ bụ na na support, ọ bụ na Naijiria kwado ndị Igbo, obodo a ga-agbanwe. Ndewo. Nya onweghọ nri Ife nke anyị ga-eme wee na-amasịkarị gị? dozie obodo erika. Ndewo. Ka m mgbochiatakwa okwu a na COVID-19. Ịma dịka e mere mkpọchibido n'ụlọ gị nwa, dịka Peter Obi, kedu ihe ị mụtagoro na lockdown a? Ị mụtago ka esi esi nri? Enwe ihe dị iche ị mụtagoro na mkpọchibido ụlọ anụ a? Ee, mba, enwere ife m ada emegbu, enwere ife m ada eme, enwere ife m ada emegbu before ewee ruo ebe a nọ. Ana m emegbu ife niile, mana ịgba na ọ bụrụ na ibili n'ụlọ, enye onye onwe na-ajụ maka isi nri, sị na ọ bụrụ na ibili n'ụlọ, gị na nwunye ibili ọfụma, imeje mụọ isi nri, because n'oge ọbụla ị chọrọ isi nri, enye gị nri. So na adọrọ m asịrịrọ m nri since m ji wee nụ nwaanyị, because na ama na nwunye m nọ n'ụlọ, ọ ga-enye elu m nri. So amụtara m isi, mara ibe nke a na-akpọ lockdown kụziri m erika. Ofu ife ọ kụziri m, ife m belivulu na anyị gba aka bịa n'ụwa a, gbara aka gaa na so ka anyị kaba arụ nwee ife anyị ife ụkwụ anyị tụpụrụ e ga-eji na-echeta anyị, na-abụrụ oke ọchịchọ. Iji wee kọwa ibe m na-ekwu, COVID-19 a, ọnwa onye ọ na-aya, ife dịkarịcha mkpa bụ na onye a dị nweta gịnị? Ife a na-akpọ ikuku. Ọ ikuku, ee. Chioma, ikuku free, a na-akwụrụ ya ụgwọ, mana aka a na-achọzi achọ. So ọ bụ na ị nwere 1 billion naira ọ dị na bank, ọ yabaghị ibe ị na-achọ ikuku free. 1 billion a na-egotere gị ikuku a na-achọ. O wee sọ na ndị mmadụ ebukọsi ife n'idiro fajecho ebe ndị idili. So nruo ngwa mmadụ si ya stay close, jee jide nọdobe chi gị nso. N'ife anyị na-anya kịta bụ na ikuku enwe ebe ya bụ gịnị ịchọ otu ga-esi wee kute ume. And ife na-achọ ikute abụrụ ife a na-akwụrụ ụgwọ na ife bụ na nkịtị na-abụ kwara sị anyị na-enweta ikuku 63. Ndewo. Biko, onye isi, enwere mkpesa ndị Igbo na-eme ebe ahụ. Ha na-agbakwara anyị mba. Ha sị na anyị nọ na ọchịchị onye kwuo uche ya, na nke nke bụ na ọsọsọ COVID-19 ka ị chọrọ ịza. Ofu ajụjụ nọ ebe a ha na-eweru na-awụ m n'ihu, na-awụ m n'ihu, na-awụ m n'ihu, bụ mụ jụọ Okwute si ya kedu ihe ọ na-ekwu maka Biafra. Otego m ji achọ ka m gba nya ka m gbupụsie nya bụ ajụjụ, ka m wepụsie ya n'ihu m, mana ha na-ajụ m ya, na-ajụ m ya, na-asị O nwere ajụjụ, nwere ife dị na ajụjụ Biafra. Ife dị n'ime ya bụ na ife dị anyị mkpa, o nwere ife ọbụla ife dị anyị mkpa. Ife butere ife ndị mmadụ ji ekwu okwu Biafra, mmewu a na-emewu anyị n'obodo Naijiria, ọ ife anyị ji ekwuru okwu. So na ma ndị na-achọ Biafra, ma ndị na-ekwu okwu si kwụsị imewu anyị, na-ekwu okwu na onwere na-ekwu iche. Ọ bụ na ebe anyị nọ, ebe a dị ka nwaanyị na-achọ ịpụfọm ebe a na ebe o ji eji ma ebe na ma ebe onye na-achọ ịpụfọm ebe obi. Chioma, ọ bụ na onwe ebe ibi biri ọfụma, ị ma na-achọ ebe ị ga-eje. Ebigo m n'obodo oyibo. Ebe m bi n'obodo oyibo, abụrụ m a citizen of UK, mana for the years I lived there, for the number of arọ ole m nọ ebe a, arụ dị m mma, ana m enwe aṅụrị. O nwere etiriti m ka m esi esi wee bịa. So adị m achọ ewu ka m gba na be m, ọ ka m chọọ ebe nwa ga-ebi, ọ ka i wee mata ọ obodo adịrọ mma aka nyisi nọ ndị mmadụ ibu ntọ ndị na-achị anyị kịta. Ha were ego anyị rụbara anyị ọrụ. Oge nọ na gọọmenti, anyị na-alụ ọrụ, anyị na-edozi ụlọ ọgwụ, na-ewute ndị ụka, anyị na-alụ ọrụ na Boromi, anyị na-alụ na ihe enu, na-alụ n'ebe a, na-eme nke a, na-alụ school niile. Ije ebe ị ga-afụ oke izu kịta ka a na-ekwuta COVID-19. COVID-19, ibe dịkasị mkpa na COVID-19 n'ụlọ ọgwụ, Chioma, ibe a na-akpọ ventilator. Ventilator, oge ngo ventilator 48, enwere ibe na-aza COVID-19 ka na ama na ventilator dị mkpa egote. Oge ahụ a na-ekwu okwu ụmụaka use kọmputa kịta, oge nọ na gọọmenti, onwere na-ekwu okwu ụmụaka use kọmputa, mana ego olu m 30,000 kọmputa e na school, internet na school niile dị na Anambra Steeti. Chekwa ndị Microsoft mụ na mee Microsoft Academy na Anambra Steeti. So ebe dị mkpa bụ ndị na-achị achị ime ka obodo dị mma, nyere ndị obere mmadụ aka. Ịbụka ngwa kịta nwa na ibukọsi ego enwere ibe ga-eji wee mee onye ọnọrọ kịta na lockdown. Ma ị nwere ego ma ọ na ị nwere your lockdown, anụ m ofu ebe kịta nwa fọ nwa na abụ. So ma ị nwere power, ma ị nwere ego, ịbụ na ego ị na-aba abara uru na ọka mma na inwe gịnị were ya alụ ọrụ anyị ka iji efu ndị na-eje ibe na hotel atọkọ ndị je were ego obodo were ego obodo rụọla obodo ọrụ. Maka ibe na-eme oge ụfọdụ na-abụ ndị na gọọmenti rue ọ na-enye ndị mmadụ ego obodo. Ma na-enye ya asị na ọ na-eme ndị mmadụ favour. Ọ bụrụ favour, oge Peter Obi na gọọmenti na-edozi school, ọ na-emelụ ndị mmadụ favour. Ọ bụrụ ịfụnanya ka ọ na-eme ndị mmadụ, ọ na-alụ ọrụ asị alụa ute ego enyere elu. Ndewo, ndewo. Ka anyị wee nwee ajụjụ ndị ọzọ ka na-abatanụ. Ee, mụ na anụgo n'ihe Okwute Igbo kwuru maka Biafra. O kwuru na ọ bụ mmegbu mere iji achọ ya, mana Okwute Igbo, ndị mmadụ na-asịkwa na ikwudochaghị ntu na asụsụ ahụ, mana amanụghị m, ha sị na ha ghọtakwara o. A sị na enwe bụ ndị akpụrụ ime nkwu bụ na ndị na-achọ Biafra na ndị na-achụ na na-emegbu anyị na-achọ viva a. Ee, ha kwetere, mana ha na-ekwu na ikwenyeziri na ha kwesịrị ịchọba oke ha kpapụta. Ọ ebe ha na-eje o, mana ọ gị ka ọ dịziri ịza ajụjụ a, maka na ha ghọtara otu isi zadobie, mana ha na-ekwu ma ikwenyere na ha ga-akpapụta onwe ha wee nọdụ ofu ebe. Nke a bụzi gị ka ọ dịrị ịza. O nwere ife onye ọbụla na-achọ. Abụ m a law, abụ ife ndị ọcha na-akpọ a law abiding citizen. Ndewo. Anọgo m n'obodo ebe ndị mmadụ na-achọ nke a, na-achọ nke a. O nwere ife onye ọbụla na-achọ dị bad. Ndewo. Ife onye ọbụla na-achọ, ewere anụ usoro iwu na usoro esi mie wee chọba ya, ọ dị mma. Ife Ndewo. nwaanyị chọrọ bụ ka obodo dị mme gịnị, ka obodo Naijiria dị mma. Ndewo. Obodo Naijiria dị mma, ọ dịla onye ọbụla. Ndị chọrọ ikewara ekewa, ekewa. Ndị chọrọ ịnọ ọrụ ka nọ. Ife ọbụla eme na ife Peter Obi chọrọ bụ ka e nwee a society. Iji wee conclude n'ọnụ oyibo, enwee society a ga-akpọ ife a na-akpọ level playing field, where people's hard work and their talent will match up the opportunity. So onye gbaa mbọ, taa afụfụ, oli uru ya. Ndewo, okwu gị Ife amaka. ga-eme ka obodo dị mma. Ka anyị gaa n'ihu. Okwu gị amaka. Anyị achọghị m ka anyị tọọ na okwu Biafra. Ịzaga ajụjụ ahụ ebe ọ dị mma. Achọrọ m ịjụ gị maka ọgwụ mgbochi. Ọtụtụ ọgwụ mgbochi a na-atọ aka maka ya bụ ọrịa coronavirus, tụmadị nke ka pụtachara nso nso a. Mana tupu m jụọ gị ya, enwe ndị na-achọ ka ha kụwasịa ekwentị anyị. Biko, ka anyị za ha. Gaa n'ihu, biko. Ndewo, nwaada ka ọ dimkpa Igbo si. Ndewo, ọ dị mkpa ka ọnwa ada Igbo. Kọwaa onwe gị. Ọ dị mkpa. Ndewo, Chinaza, nnọọ. Biko, ngwa, gaa n'ihu, jụọ ajụjụ gị ma ọ bụ gwa Okwute Igbo ihe ị chọrọ ịgwa ya. Okay, ihe m nwere egwu ya bụ na ihe gọọmenti na na-ekwu, ọ bụ eziokwu na ọ dịrị ya ịghọta. But na gọọmenti amezi ekwezi ka anyị ma ihe anyị na-eme, a na-emezi. Ife na-ekwu. Ọ sị na ihe COVID-19 a, na ọ bụ ihe mere eme, mana gọọmenti ekwezighị ka a marụ nke a na-eme. Ama m ị na-aghọta. Ọ bụrụ na m A ghọtachara na-aghọta. Ọ bụrụ na m ghọtachara ihe o kwuru, e nwere onye kwuru okwu n'ụtụtụ a na-asị na ọnụọgụgụ niile a na-akpọpụtasị na-adị ka ihe akụkọ ifo. Ama m ịghọta. Ọ bụrụ na ọ rụtụrụ aka n'ihe onye a jụrụ, ọ na-ekwu ya bụ ọrịa ọ dị, mana gọọmenti a na-aghọ aghụghọ site n'iwepụtasị ọnụọgụgụ niile a, ma si egosi na ndị ihe nwa na-aya na ọ dịghọ mma ka akpọpụtaba afa. Ma m enwere enwere Mba, mba, ọ bụrụ ife a ga-eje kpọpụtaba afa, a na-akpọpụta afa ndị n'obodo ndị ọzọ niile. Ma ife a na-eme, eziokwu ka ọ bụ aka ebido dufụbụ ya, maka ife kwuru na eme mmụọ eme nke a na-ekwu testing, emekwuo ya rinne, na ndị ga-apụtakwa ọ na-aya ga-eri nne tọ ka emebe ya bụ testing. N'onye testing ka ọ bụ emebe wee malụ ebe ya bụ ọya dị, ebe ya bụ ife na dị, wee mara ife a ga-emie. Mana ife dịkasị mkpa kịta bụ na onye ọbụla mee gịnị, mara ife ekwu na-emie. Ọ bụ na asị yiri face mask, etu nsi kịta n'ọfịs unu eyirie ino onwe ebe a na-eme ife, onye na-eme mkpa na main road oyirie onwe ebe a na-eji ime ife ọbụla, ọkwado akwado ka ọ dị na bụ na ibutie na-ekesasị ya ndị mmadụ, maka ụlọ akwụkwọ na obodo enwere ụlọ ọgwụ nwere ebe enwe ebe ọbụla. Ọ ka ọ dị mkpa ka e wee nwee ike ịfụ na ebusara ya ibe na-achọ ikwu maka ọgwụ a na-achọpụtasị n'ebe niile. Ndewo. Tụmadị Unu fụ na nke a si ịfụ Madagascar. Na ife ye ekwetara m support federal gọọmenti ma president nke nyere authority ka ebute ọgwụ nke Madagascar. O nyere iwu, president anyị si bute ọgwụ Madagascar. Ọ dị mma, akwado mie ife o mere. Atụmatụ ahụ dị mma maka na Madagascar, ọ bụrụ na Madagascar emie ọ na Afrịka etu ahụ o si wee kwado ka ebute nke Madagascar, test nene ya, ọ bụrụ na ọ na-eme ka e werie, maka na Madagascar ndị nọ ya, ndị na-ebutela ọya ọ ndị nọ ya tụrụ ọgwụ a ka enye ebe a Madagascar eke nwere ofu onye nwe ụnụ ha dị mma. Ibe na-aya ọya na Madagascar wee nata n'ụtụtụ ụnyaahụ elu eze ndị megoli elu dị mmadụ 186 oke nwere nke mmụnụ egwọtago mmadụ 102 a na-abịaba ndị ọgwụ a ka ya ṅụrụ. So, ọ bụrụ na ọgwụ a na-agwọ si butie ọnụ Afrịka ka emerie, so anyị ga-eje butie wee na-ekwuzi onye isi obodo ka ebido test okwu nke ndị be anyị na-eme locally. Anyị nwere ndị gụrụ akwụkwọ, nwee ndị isi na-anya ọkụ, ndị dịgasị ka Professor Wuva amara ọgwụ ha butere site ebe nchere ka aṅụrụ ya. Ndewo. Ọgwụ enweghị ike ịchọpụta ibe dị n'ime ebe a. A na-achọpụta ya obodo anyị mkpa maka ọ ga-esevụla anyị nke a na-akpọ foreign exchange, sevuola anyị ibe ndị ọzọ. Ebelieve m ka anyị bido yuzu ibe dị na be anyị, emebe ya ebe a, ndị mmadụ enwe ọrụ ebe a, ndị mmadụ eme ebe a ka anyị ji chọọ ibe ọbụla a na-eme si were kwuo ọbịbịa COVID-19 ya akụzikwa ahụ ndị mmadụ bidozie ka eyuzozie made in Nigeria. Gwa ndị gọọmenti ego moto ejegoli nọọsụ ajọ ventilator achọghị ga-alụ ya locally, ibe na ndị be anyị ga-alụ gwue ọbịbịa ibe COVID-19 doziri anyị etu anyị na-elezi mmanụ ka ajọzi ibe anyị ego locally. Maka na emeburu ka m jụọ gị maka mwulite akụ na ụba, mana ịfụ na ịkpanyewego ụkwụ n'ime ya ma mmi na-aghọta. Asị m na mma ajụ na ọ bụ na mụ na gị nwechaa mkparịta ụka ma ajụghị gị maka mwulite akụ na ụba Naijiria ma na ozubeghị, mana ịfụ na itinyewegozi ụkwụ em, ọnụ ego mmanụ ụgbọala kpụrụ afọ n'ala dịka isi wee bido kwuwego maka ya. Kedu ụzọ anyị ga-esi wee pụta? Ọtụtụ ndị mmadụ a na-achụ ha n'ọrụ. Etu anyị ga-esipụta n'ime o nwere nke izu bụ na ekwugo m ya, ife eji emesọ n'obodo na-aga n'iru bụ amamife, ọ bụrụ mmanụ amamife. Obodo ndị na-enwere ego chiọma na nweta mgbego, obodo ndị na-eme ọfụma, ọ bụrụ ndị nwere mmanụ, ọ ndị nwere atụmatụ, ndị nwere amamife. So n'ibe anyị ga-eme bụ na etu a ego mmanụ adịrọzi, gọọmenti ga-asọpọtụba ndị nwere amamife. Gọọmenti ga-ebido ịkwado ndị na-agba mbọ ka e nwee ebe a na-akpọ local industries, kowe local goods. Ife a ga-eme, ndị be anyị nwere ncha ndị a na-eme locally, ndị mmadụ ji egobie. E nwere moto ndị a na-eme locally. Onwe ndị South East chọrọ igo moto ma federal gọọmenti eje na nke Ịnọsụ na Nnewi golu moto. Onwe ndị chọrọ ime ndị ọzọ gasị inye ejegolubie si golubibe na be anyị libe. Anyị nwere nri niile a na-eri eri na be anyị. Onwere ibe eji foreign food eme. Enwere ji anyị na-akọta, rice na-akọta, ibe ndị ọzọ niile. Ọ ife anyị kwesịrị ị na-eme kịta. Ndewo. Eme gịnị ka anyị focus na ndị mmadụ patronize ibe anyị a na-eme locally. A na-akwa akwa na Aba, a na-akwa mask na Aba, a na-alụ shoe na Aba. Ibe na-aka anyị ka anyị mebe ka e wee nwee ike maka na anyị nwere ozi ego eji atụ abịa. Ọ dị mkpa na ndị mmadụ mewere elu oge nọ na gọọmenti. Ana m ego ibe na ego locally. Unless ma ọ bụrụ nke a ga-egote local. Ndewo, sir. O nwere onye chọrọ ka gị na-ekwu. Ndị be anyị, unu ewekwa n'iwe, nke a nwere ike ịbụ oku ekwentị ikpeazụ anyị nwere ike iwe tupu njụzia gị Hello? ajụjụ ikpeazụ maka oge anyị. Ngwa, gaa n'ihu, jụọ ajụjụ gị, o nna. Okay, afa m bụ Edochie Obiejesi. Ife m na-ekwu, achọrọ m okwute ndị Igbo, ekenekwe m. Ana m ekele. Okay, esi m na UK were na-akpọ, esi m London were na-akpọ. Ihe m ji were kpọba today bụ ka m nje aga ekele n'ife ị na-eme, ife ị na-emekarị. Years ago, about 7 years ago, o nwere oge m pụtara gị kwukwa n'ọchịchị ị na-achị na Anambra Steeti and ife niile oge m na-abụ nnata Anambra, otu isi wee kọwaa na mgbe mbụ isi that na ọ na-abụ esi Asaba na-abata Ọnịcha, ọ dịka ebe ndị ala bi. Ewe n'iwe, biko nna, ewe n'iwe, biko. Ee, ịma na ọ bụrụ na ya achịkọtaghị ihe ngosi a n'ụwa ya dịka ihe ghasara aghasa. Jụọ ajụjụ gị. O ihe a bụ onye kwuo uche ya gbasara COVID-19. Jụọ ajụjụ gị ma ọ kwuo uche gị gbasara Ajụjụ m COVID-19. Ajụjụ m na-ajụ gbasara ife COVID-19 na-abụ because no metụ okwu metụ ma ndị Igbo ka ife gọọmenti anyị apụgasịrị na ife onyonyo na-eme ife na-eme ndị Igbo n'obodo a na-akpọ China. Ife m na-ajụ bụ ka ife gọọmenti anyị na-eme gbasara ụmụnne anyị bụ ndị atụpụsịrị n'ilo, dịka o nwere ndị ha, because anyị fụkwa n'onyonyo a, fụkwa na o nwere ife ebe consulate nke China mere bete obilo ebe ahụ, because nọ na one section of China and ndị ọzọkwa nke ihe gọọmenti Anambra Steeti na Naijiria na-eme ịfụ na ụmụnne anyị na-ada akpagbufe akpagbu Ndewo. China. Ndewo. Ana m ekele gị na ajụjụ eju ajụjụ eju amaka, na-ekele gị maka ife ndị ndị ọzọ ị na-ekwu. Ife afụ mmenụ, ngwa gị, etu o si ewute mụnwa personally, ị ga na-asị ife na mana ofufe ka m mụtara n'ime oge m bi n'ebe ibi na UK. Ọ maka ndị mmadụ si na a na-emegbu anyị emegbu, saa mba na etu anyị ga-esi wee solve mmegbu a na-emegbu anyị bụrụ anyị bara be anyị, dozie ebe anyị. Onye dozie bi ọma pụ n'ilo. Ibe eji emegbu anyị n'ụwa niile bụ na be anyị adịrọ mma. A ka anyị si ọ bụgo na a na-emegbu anyị bụ na Naijiria, ndị na-achịkwa anyị fawele ego obodo gbara obodo ọrụ. Oge mbụ gọvanọ, my concentration bụ idozi Anambra Steeti ka ọ dị mma. Ọ bụrụ na ị marọ ọ maka ịsupport obere businesses na China, ndị China na-eme ka m ebido save ego na dollars na Anambra Steeti with hope na by 2030 anyị bupụta ya na ego kee ụmụaka be anyị niile. Ibe ị na-aba na manufacture China ba manufacture na Anambra Steeti, anyị emebe export. Ọ dị izi ọ bụ na edewere ego etu si edebie ibe m kwadoro ebe m na-achụje bụ na by 2030 m ga-enwe Anambra ka nwe between 500 to $1 billion. Anyị ewelie bido ibe na-adị a na-eji atụta na China na-enye ụmụaka be anyị. So na nsogbu adịrọ. Ọ ife anyị ga-eji nwayọ sobie ka anyị mara ife anyị ga-eme ga-eme na ndị be anyị ama nọzi ebe a na-emeba mmegbu. Onye ga-emeba mmegbu ọma na ha nwere alternative. Ife anyị ji emegbu mmadụ, ọ bụrụ na ị nwere alternative, emegbue gị. Mana ọ dị inwe alternative, onye mee ya, ị nababeghị. Ndewo, okwute ndị Igbo. Hei, ịgwana anyị ọtụtụ ihe bara uru taa. Ị ga-abịaghachikwa ọzọ o. Biko, okwute ndị Igbo, kwefuru na ajụjụ anyị metụkarịchara COVID-19. E nwere ọtụtụ ihe anyị chere na akọ na uche nke Chukwu nyere gị, ọ bụrụ na ị were ya zaba ajụjụ a, ọ ga-adịkwuru ndị Igbo mma. Ya mere anyị na-ayọ na BBC News Igbo na ị ga-abịaghachite ka ị wee zakwarụcha ajụjụ niile. A jụrụ gị ma nke na-emetụghọ COVID-19, ị na-ekwe nkwa? Mba, COVID-19 gwụchaa na anyị ga-eme, m ga-abịa. Ndewo, ndewo. Na nchịkọta, executive order nke na-ewu ewu kịta nke mere Rivers Steeti, na Rivers Steeti nso nso anọ a, gọvanọ n'ebe ahụ kwatụchara ụlọ oriri na nkwari ụfọdụ ndị mmadụ wee kwuo nọọ ihe dị n'ime akwụkwọ iwu o wepụtara megide ibuso COVID-19 agha mere o ji wee kpaa ụdị agwa. Dịka onye nọgoro n'oche gọvanọ, kedu ihe ị nwere ike ikwu maka atụmatụ ahụ? Ife izi m ga-ekwu na anọrọ m na Rivers Steeti, eso n'ofu onye oge ife a bidoro na-eto gọvanọ Rivers Steeti, nzi eto gọvanọ ndị ọzọ na usoro atụmatụ o wepụtasị, because o so n'ofu onye bidoro n'izizi oge ife a bidoro mere ife a ga-eme wee gbochibidi ya. Ife mere ma wee ruo ebe a nọ kịta abụrụ ife m ga-eti egwu ọnụ. Maka na gịnị? M ga-enidi since ụnyaahụ mmadụ ji kọọ m ya agwakọtara, m ga-enidi isi follow ife niile mee na ọfụma wee mara etu esi wee ruo ebe a. Ọ bụ na imerie na wee tinye ebe ọnụ n'ime, enweke tinye ọnụ ebe ọ dọrọ mma, maka na anọgo m n'ọchịchị nwa na ndị be ha na-ege ntị. Iwe ike sị na a ga-eje ee gwara asị na ịmara ibe ị na-ekwu. Ịmakwu oge m nọ n'ọchịchị, enwere oge anyị sị na onye mee kidnapping, onye mee nke a, anyị ga-akpọtu ebe ọ na-eme. Chọọ na eso ị ga-enye, ị ga-ajụgodu kedu ibe e kwuru. Ndị mmadụ kwadoro ibe e kwuru. Ọ bụrụ na ndị mmadụ akwadoro elu, ndị be anyị ga-amụta na asị dọkịta etu a natara m obodo oyibo na 19th of March, asị na mma n'ofu ebe ụkara abụ nọrọ ofu ebe, anọ m ofu ebe a. Onye isi obodo tinye nke ụkara abụọ ọzọ, nọrọ ya, nọ na etinye ụkara abụọ ọzọ, nọ ya, nọ na etinyekwa nke one week, nọ ya. Nye ka anyị kwu na mmadụ gogo gịta bụ 2 months, and ọ bụrụ na ịma m chọọ m, ịma na mmadụ anọ ofu ebe, mana anọ m ofu ebe na for 2 months. Ọgwa ofu ebe nke na mmadụ apụta ilo because no iwu obodo, because ebigo m n'obodo oyibo, fakwa ife eme ya manụ iwu obodo. Abụ ofu onye believe na ndị mmadụ ga-eobe iwu obodo. No matter how big it dị, no matter how small it dị, ị ga-ekwe n'ibe obodo kwuru na ife a ka ị ga-eme. Onye na-eme ibe obodo mere, onye bụ the first thing sholu na ịbụ mmadụ. Obodo kwuru ife a, ime ya. Ebe ahụ nọ na-ekwu ife obodo kwuru, onwe ife na-adụrọ mma, isi na ife adụrọkwa mma. Anyị ga-ekwu na ọ dụrọ mma, ịgụọ agụa. Ị ga-ekwu na ọ dị mma, ịgụọ agụa. So na m ga-enye ebe nche gị n'anya. Mana for mụnwa, ife na-ayọ ndị mmadụ, biko, biko, na ife a na-eme kịta, ọ dị mma ka anyị jee afịa n'ụtụtụ, maka mmadụ ga-achụta ife ọ ga-eli. Onye ruo ebe ọ ga-achụta ife ọ ga-eli ya, ma ife niile gọọmenti kwu ka emee, ka a na-akpọ social distancing, ya yiri mask, ya yiri mask. Onwe onye arụ na-adụrọ ya, jee etu gọọmenti si kwu. Ọya abụrụ ọya na-abụ onye ọya bara ọsị ewe ka mmadụ jụ na-anwụ, na ka mmadụ jụ na-ama na mba, ọ bụrụ ajọ ọya. Onye ọya bara ya jee gịnị? Ya jee report onwe ya, kwuo na ọ na-ayị ya. Ndị be akaba arụ. Onwe onye bunyere ife ọ ga-eke, agụụ dị n'obodo. Onwe onye bunyere ife ọ ga-eke, ya ka ihe ndị agụụ na-agụ. Onwe onye nwere ife ọ ga-enye ndị mmadụ, ya nye. Ọ na-abụ mbinye ụlọ ahụ ụtụtụ ọbụla ana m ezi ozi na ebe dịgasị iche n'iche. Ọ bụrụ because m nwere too much, ọ because na agụghị ya ezi. Anyị gba aka bịa, anyị ga-agba aka na onwe ebe ị ga-eme wee nyere ndị mmadụ aka, ime ya. Ndị nọ na gọọmenti, finally, biko, wee na ego obodo rụwara obodo ọrụ. Ego obodo, ọ bụrụ ego unu, ka obodo dị mma. Ndewo. Ee, Okwute ndị Igbo, ikwuo ya o, okwu gị nke a maa ya. Anyị bụ nnukwu ekele ebunye gị n'ehihie a dịka isi wepụta ohere ka anyị na gị kpaa. Ịfụzi na ndị nsonso gị na obi na-atọkwa ha pọlị na pọlị na etu isi wee wepụta ohere. Chukwu gọzie gị. Nke na-atọkarịchakwa anyị bụ na isi na ị ga-abịa chiata. Chineke ga-edowe anyị ndụ, anyị na gị ga-akpọ ọzọ. Ndị be anyị, ọ bụ na otu ọha anyị n'ọnụ taa na onye kwuo uche ya gbasara coronavirus. Ekene ọma ka anyị bụkwa ebunye unu otu unu si buru oche, kpọta ikwu na ibe unu, kpọta ndị ọyị unu, kpọta ma ndị iro, ka unu bịa gee Okwute Igbo ntị. Biko echezọkwana na ị nwere ike ikesakwa ihe ngosi a, maka na o nwere ọtụtụ ndị na-enweghị ohere ikiri anyị nwekwara ajụjụ niile a nke yitewere nke unu jụrụ, ka ha wee fụ na Okwute zakọrọchara ha ncha gbasara COVID-19. Ndị be anyị, ka ọ dịnụ mbọsị nta, ka anyị mee gịnị, ka anyị chụọ n'Owere nchi. Aha m ka bụkwa Chioma Obianinwa. Ana m asị unu ndewo.